ofu nwa jere obube mmụọ wee tụrụ ugo wee n'ọta eze ndị eze ntụmapụrụ enyi eze Jizọs dịketa etu ofu mba ji adị n'igwe bụ ekwuo ma ọ nọ ya egwugasịbakwa oje na mmụọ oje na mmadụ ebube dike eriri ji obere mgbe dike onori ihe nori ihe noro enyi imi adị ozizi imi adị mkpọkwa echeta obi esie ike kwuo eme ofu nwa bọrọ ọgụ ome ka nna ya na-ere otu ogwu odogwu ogogo onyiko omenyekerepụtụ ọbata obi odogwu ghara ije n'elu mmiri ebili mmiri wedere oke mmụọ mmụọ ka mmụọ oke chi nnukwu chi abaza ọbata ụzọ atụba ọhụma ọgbara ma ebu ndị ajọ mmụọ ọgbakọ dike echeta obi esie ike osimiri atụ n'osimiri atata agbata ebe na-akpụ mgbọrọgwụ dike nwatụrụ nke Chukwu onye na-egbochapụ ụjọ nkụ ụwa odogwuo oberebara ịwa otirifere mmanwụ oji ọkụ eri ya ji odogwuo ibere niile nọ n'eluigwe n'ụwa n'okpuru ụwa na-esepụrụ gị nwa mgbọrọgwụ odogwuo onye ọrụ ebube dịwa isi mbe o mere nwaanyị a ga-ọtụrụ ime nkenke enyi na-achụ igwe enyi ọsọ odogwuo onye ukwu na ọgba agha dịka ọgụ ike gbawara inyi odogwuo egwu ndị ajọ mmụọ agụbata ọhịa mgbada wara ọsọ eleneweje ọrụ Jeso nwa David odogwuo ọmụngwọngwa gbakwuru ezuru ike ezi achịcha na-enye ndụ odogwuo esoro amara ụzọ odogwu nzukọ nsọ ọgaranya gara nga akụ mgbawara ụgbọ ikuku ama na onye nkene ọzawara ọda Jeso n'igwenu onye nzọpụta odumejeje odumalala adị n'ije n'ije nwe isi ọdụmebo Juda okenye mgbe gboo ome ọkachie aka m dịkwa n'elu isi ala dibere ara gị nwe ya ọbata ụlọ dị mma onye nsọ odogwu igwe eze ebube eze ndị eze ike niile nke eluigwe na-akpụ isi ala enye gị agụ na-eche mba odogwuo Jizọs igwe Jizọs igwe